Okay. O nwere ihe asụ na ibu anyị danda. Ke ka ya bụ danda, ma ma bụ mmadụ anụ a na-akpọ danda, ke ka onye bụ danda na-adịbe. Ọ dị mma. Daalụ. Abụrụ sọ danda ka onye afụ nọ. Enweghị ma na onwe mgbe agha olu mmadụ asụ na ya afụ nọkwa nchi. Eziokwu. Nkwa mgbe olu ndị mmadụ asụ na afụ nọkwa ngwele. Eziokwu. Ọ dị ha ihe na-eji nwayọọ nwayọọ naanị. Ị na-anya onye kwuru okwu ịfụ na onye abụrụ nwatakịrị nke otu ahụ. Eziokwu. Mana ọ si na afụ nọkwa danda. Ọ gbadịla ife danda bụ. Ị ga-amazi otu aka ihe ịnwụ ka ekirikiri ihe a si ana nwayọọ nwayọọ nwe nke olu ụfọdụ asị na afụ nke osisi ụkwa. Ụfọdụ ụmụaka na-eto kịta na ọnụcha afụ na abụba ji ha mana ha na-eri ji afụ na abụba ji ebe a kọ ji pụrụ epu n'ime ọfịa. Danda bụ ọ sị na afụ na ha anụ ọ na-akpọ danda bụ arụrụ ọ bụrụ anụ. Anụ bụ ihe nji ụkwụ na-aga mana danda bụ arụrụ. Enwere danda nwee arụrụ taa okwuru isi nwee ido nwee arụrụ ana wee dere gaba. Danda kacha anụ arụ niile adọbele ọ na-adị ntọntọ ọ na-acha mmanụ mana ọ na-adị obele. Onye m eji wee sị na ọkala ọgwụ arụrụ si chọrọ mkpụrụ obi danda. Dibịa kala ọhịa eji wee gwọ ọgwụ. Dibịa chọrọ ka agwọ ọgwụ ha agwọ mana ọ chọghị iji ọnụ ya gwụ na achọghị ịgwọ ihe ha ekwe egwọ. Ọsị na ha eji wee gwọọ ya ka ọ wee na-aba obi danda si je weta ya na-ewetaghị ihe na-ekwe nweghị isi. Ọ bịa mana danda na ihe afanata obi ya anya danda enwedeta gị na ọ na-adị ka mkpụrụ aja iwe ewe ntinye ute ọ na-acha wee ntị ka ezi esi megide wee nweta obi ya nke ma wee obi ya nke abụọ enyi awa danda ihe afụ n'ime ya bụ mmanụ na ụmụ kịrịkịrị ya nweghị isi na ọdụ afanata dibịa asị nke je weta obi danda n'ọnya ka eji mee ihe aka ọ na ịma na dibịa ahụ achọghị ịgwọ ọkala ọgwụ ka ọ lụọ si weta obi danda oyi n'ụlọ Igbo na danda bụ arụrụ mana ọ na-akpa ike karịa ya. Ifu danda n'ebe ọ na-eme ị ga-eche nọ nnukwute arụrụ buru ibu ọ ka eji asị ibu anyị danda. Ifu oke kpọsa ihe oyi ebu ifu ọ na-ebu na akị ha ọ na-ebuga ya n'isi n'ọbịa ọ na-akwụ ya aka kwara ihe ahụ aka na-aga fadefe rie nne fa nke luo 400 danda wee na-ebu ofere ihe ibu anyị danda. Ife ha bụ nata na be ha baa n'ọghele ha ịgwa na danda otu ọrọbere ka onye buru ya onye mere abịa ebe na mgbasị onye ọbụla tinye aka ka anyị mee na ibu anyị danda ngwa anyị danda onye ọbụla tinye aka ọ wụsọ ofu danda na-emebe ihe onweghị eme n'ọpịa mana ha chọrọ ime ha gbakọọ. Onye mere ọgụ ụfọdụ fụ ndị nne ji satọ mana udo adịrị n'etiti ha abịafa na-ese okwu ịfụ na ndị nne ji ebụọ ya ka ha wee mepụta ihe a na-eholu ha ka elu ofu ha ma nnọkọta nta ọnụ tụwa elu ịma mekọta fụ ndị nne ji saa ụmụ nwoke isaa na isii nne ji ka ha nọkọrọ ọnụ n'ofu ebe na-ekwukọta okwu ọnụ ọ nke anata nke apụ nke afọ na nke anata ya ha natazi nke anata nke azụ apụ onwe nta otu akwadokwa na ebe di na nwunye ndị ụfọdụ ọtụtụ ndị di na nwunye ada atụkọzi elu ọnụ ọzi onye ọ na-eme ihe sọ ya nwere maazị na ka ya emere nwa na ha ama akwụkwọ ka ị ga eme nwa anụ di asịa nne ka ọnụ otu igoro akwụkwọ ya emekwa ihe akịta ọtụrụ elu n'ọdụ achọzara ifu di na nwunye na-atụkọta elu ọnụ imekọ ihe ọnụ na-eweta mmeri. Oge ụfọdụ afọ ụmụnne na-emekọ ihe na atụwaghị egwu na nekwa mba na ndị a ji ofu obi ha emerekwa ya arụ ịmekwa na ha imekọ ọnya ihe nje na-anata mana afọ na n'ọkụ n'ezi ngwele n'ụlọ a na-eholu unu ka elu ofu ihe eji ma danda bụ nke mbụ ọ na-adị obele ebe ọ na-emekarị ya ha na-emekọ ihe ọnụ. Danda ịgbalị gị ọfụma. Hello. 08096200028 ka ị ga-eji sonyela anyị n'ọmalịcha mmemme a mmanụ jere okwu Igbo na-abịala gị na 95.3 FM Radio Sapiensia ma ọ ikpọ 09031989504. Hello? No. Good evening, sir. Daalụ ezigbo mmadụ. Kedu afọ anyị? Asieyi. Gịnị? As friend. Asienyi? Yes. Daalụ oyibo niile ị na-asụ gị na okenye kpaba asụkwana ya na ọrụ anụ ya. Gaba n'iru gaba n'iru na okenye na-ege ntị. Ka efe inwe ị chọrọ ịgwa anyị? Ọ maka dị danda.
enyi chebe enyi ọ dịka sị na akpọta enyi ụmụnna ka anyị malụ na ọ bụrụkwa na ife eji egwu egwu ka anyị na-eme ife a bụ mmemme kala aka mmemme na-emetụ ndụ anyị aka mmemme na-ekụziri ụmụ anyị gbasalụ ifefe amarọ n'asụsụ Igbo na biko ọ bụrụ na ị ga-akpọ ị ga-enwelili ife inwe ịchọ ka okenye kọwala gị ka na-aga n'iru. Alo nnọọ okenye nwa m asị nka nkene ego maka ekele iji malitere anyị ọrụ a na mgbede esere ji anyị ụgwọ kwụọ ka anyị nwee ike kwụọ ndị anyị bi biko gwagodo anyị afa gị afọ mmisi na-eke eze adịm oke ntụtụ ka isi ọfịs ka ncha ọ ya gabazia n'iru na okenye na-ege ntị. okenye wee na-asị a na-asị na nwata agwọ nwata ọgakakwuo sị na agwa ya mana ụmụazụ kịta nke na na-emeji ọ dịka ọha ka esiri hụ na ihe ọhụrụ nta ka ị na-agwa okenye ka ise nwere isi ime ojise kele ụdị ihe dị nke a ọ na-atụrụ ya mgbe gboo ka ọ na-ọha okenye n'ife ụkwanụ m ihekwu ọ sị na nwata kwuo ọnụ ọ sị na ya ngwa ọgaranya n'iru ya ọsị n'oge gboo ka ọ dị ile ka ọ ka dị ile n'oge nke anyị ọhịa eziokwu n'ezie ihe niile ndị gboo kwuru ka dịkwa ile n'oge nke anyị maka otu obodo si wee dị kịta ka ọ dị n'oge gboo n'oge gboo enwere okenye nwee nwata nwee chi ojiji nwee chi ofu nwee nni onunu nwee nni mmanụ nwee nni adịghị etinye mmanụ otu ihe dị kịta ka ọ dị mgbe ha mana ife gbanwegonu bụ nghọta na ahịa ụfọdụ gasị na-adapụtasị n'oge nke anyị na ihe niile ndị gboo kwuru n'okwu karịchakwa ile n'oge nke anyị ihe bụ na nwata kwuo ọnụ ọsọ ọgaranya agwa ya n'iru n'ezie okenye na-ata okwu eze ma ọ na-ekwu okwu ịta okwu eze abụrụ iwulu okwu itinye na na-ata naka ịchọọ ikwu okwu ịrụ okwu ị na-ekwu arọ nene okwu ahụ nene ya n'ọgụ isi gbanwe okwu a nkwu ya ma ọ ga-adịkwa mma n'iru ọra onye n'okwu ọ ga-asịkwa na onye kwuru ihe a ma ife onye kwuo okwu onye n'okwu a ọ ga-asịkwa na onye kwekwuru ihe a elugo afọ 16 onye kwukwu n'onye m kwuru ọ ga-asịkwa na onye a na-asụ ka onye Igbo ịbịa ịta okwu eze nwa okwu ya ije ka ị kpọọ ya afọ ịfụ na itinye okwu a n'ihe imekwa mebie ife niile onwe onye ga-anyị na-adịghị ọdụ nwa okwu ya ịtọpụ okunye baba mba sị ga adụzi na m si ebe a pụọ ọsịsọ ọ ga na-eyiwe m efe na nwe ebe ọ ga-nachara m ụgbọ anyị si ebe m pụọ ọsịsọ maka ife na okwu igwe anyị adabaghọ n'okwu ndị na-iji ekwu okwu ụmụ ofu mkpụrụ okwu gara ite ịkwụrụ ọtọ na-ekwu okwu n'ọra wee tinye okwu ofu mkpụrụ okwu n'ọra ndị mmadụ ebinyere gị ụmụnna ebinye na saa maka ife ofu mkpụrụ okwu ịtọrapụ ọnya bụ na na-ata okwu eze ndị Igbo tụrụ inu sị onye marụ na ofu okwu abụrụ ihe olu ebe mmadụ nwụrụ nakwuo n'ọmụ mgburu ọnya ọsọ ofu okwu bụ ihe a mana ikwuo ya ihe esi ya pụta n'afọ 10 na-abịa ndị anyị kwenu na ozi ọdọba ọmụma gburu ya onye ike ka ị na-azị aka ifụ onye ma na ofu okwu abụrụ ihe onye ruo ebe mmadụ nwụrụ ya kwuo n'ọmụ gburu onye nwụrụ ka onye makwa ma ndị ụmụ oji eghe ekwe ka ị na ka ị ma ma ndị Ida na-ekwe bịa gwa ya ihe onye ama eji Igbo na ama m ekwe mba ịmụma ma ịma ọma gwazi ihe ofu mkpụrụ okwu ezugo imebiri mmadụ ihe ofu mkpụrụ okwu ezugokwa idozi okwu ibe alụnụ m memezi ọzọ ọmụ mme ya kama na ememe na amụghị ama onye egbuzikwa m na-egbuo m onwe ihe ọzọ m ga-agwa unu naanụ m wee nụ m ihe sọ unu ya mee ha efi ọmaka n'anya wee mie mmemezi mbụ oge ọzọ naanụ m wee nụ m ihe sọ unu onye na-ibi anya onye isi ọchasịa ngwa ka nkịta gaa ka a na-agwa onye ori nawa emezikwana mbọsị ọzọ ofu mkpụrụ okwu mana ịkwụrụ ọtọ ese unu ma ihe unu na-ezu ume ya ọ bụ na-efewo n'abalị ife emechi metata n'ọnụ ịma ihe na-eme ya ịgwa ụmụnna ya okwu a ịgwa ndị obodo na okwu ọkpụrụ na ọgbọ kwuo ya ya apụta na ya wee hapụ ụwa mana ụmụaka bịa ebe okwu nke ya sisi ụmụaka eche na ịsa ọ na-ekwu okwu kemgbe nne ya na nne ya ji biri n'ụlọ afọ ọ nụbeghị
ka nne ya sere nna ya ala gbagbu obi ọ ga-anọkwa ndị na nna ya na-akọ ọnụ na-aba mba mana ndị nne na nna na-azụtala ụdị okwu a na fanaba na-aba mba na-ekwu mana onwe onye n'ime ha gasị ya asị nwunye ma ọ dị ala gbagbukwa gị ebe ahụ mana ịfụzia nwa ka ya na nna ya na-ekwu ọsị nna ya ala gbagbuo gị ebe ahụ anyị kere ọrụ mbọsị ịfụ nka mfọ gị onye mụza m gị na-eme nọ na-abụ nwa dị ya na ka arụ ọmụ ebe sọ ya ịmụzi amụ ma gbapụrụ gị n'ụlọ nna ya ehunata anya mmiri atụ pam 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 ị na-eche onye ga-agwa ya agbaghị nkịtị n'ọnụ ị na-emegheri nna ya ehunata anyị akpata oyi ezuo ya arụ nwentị isi ofe isi akụ aka n'ife ya aka ekpe agbaghị nkịtị n'ụlọ ichenema ama ha pụ ebe a ọ pụọ mba n'ụgbọala ya na Ọnịsha ọ mahụ na okwu atapalụ nwata kwuwe ọnụ si na ya gwọgara ya n'iri ị na-enye m nri ọgụ na-agụkwụrụ m ụgwọ ụlọ n'Ọnịsha ọgụ na-azụrụ m ụmụ m ka ịmụza m gịnị eme ma gbapụrụ n'ịmụrụ m mụgbukwa onwe gị na nwa ebe ahụ nwata kwuwe ọnụ si na ya gwọgara ya n'iri ya ọ nọrọ osi nwunye na ihe mụ na nna m jee n'ụlọ che nọ mgbe ha na-agba ya nkịtị agwakọta anya ha tata oruzie okwechazire nje ya nwunye site na ihe gwa nna ya ajọkakwarụ ka m kpọkwa nwanne m nwoke kosoro m ha ikwu nwunye kpọọ nwanne nke ta ya dịkwa nte sebịara ka eme ihe ndị m na nna ya na-eje nwanne ya bịa kpachara ha osi ọga nwoke nna n'ihi ikwu ajọgbu onwe na nwata kwuo akwụkwọ ọnụ si ọgaranya agwa anyị nna ya ka ịgolokwa nachighị azụ ụlọ iruo isekpụrụ anyị si nna m biko ekwujọrọ m biko ịmalite uche agbaghalụ mmadụ ịgbaghalụ m ekwuwa m ọnụ biko nna m si gbaghalụ m bie m aka n'isi nachighara azụ n'uke ịmara ihe ije mee ya imeghie ihe agbago gbada na ndụ a ya apụta n'okwu a nwoke a na-enye anya elu eziokwu sị na agwachago ikwuwakwa ọnụ ọtakwa na nwata kwuo ọnụ ọtakwa na nna ya ụmụ ga-amụ tara ya ụfụ zụọ gị ibiri n'ụlọ ya ọbara ka na nwa aka nna ya na nna na nwa dị isi ọgbọ nachighị azụ n'ụlọ ebe ụdị inu a na-esi apụta ọ bụrụ ihe ị na-egbata uche kwuo ya ịkparị onye nkụzi ịkparịa onye ọzọ onye ọbụla nkụzi anyị na-aga onwe ife ahụ ikwucha ya ịnagodo na be mmadụ ga ịma nnafe na be mmụọ daalụrị nne okenye ịgbalịgwu ya ọfụma ka anyị na-aga n'iru alo ka a na-akpọchi ama mmanụ eji eri okwu Igbo 95.3 FM Radio Sapiensia akpọ 08096200028 ma ịkpọ 09031989504 Hello. Ọ dịkwa ka ndị netwọk ajụ n'abalị a. Hello. Nnọọ. Nnukwu mmadụ bere ebe ka. Daalụ ezigbo mmadụ. Kedu afọ anyị? ọ dịkasị na-abata n'enyi agwa enyi ga-abụ isi oche. Hello. Nnọọ. Mgbede ọma ahụ. Daalụ ezigbo mmadụ. Kedu afọ anyị? Afọ m bụ John Ebe. Ebee ka isi apụ? Esi m n'ọkara ụda akpọ. Daalụ ezigbo mmadụ. Gaba n'iru hụ n'ọka na-ege ntị ka anyị malite inwe. Ekene m. Nna m ọ ga-adịle gị mma. Enwere m chọrọ ịkọrọ ka ịkọwalụ m ya. Ngwa. Danda sị na ọfọ nna ya nyeba ya alọ ya ewere aka na mbụ fụlie ka ihe o mere. Nọ. Anụ m ihe okwu na-aga n'iru na Danda sị na ọfọ nna ya nyebe ya alọ ya ewere aka na mbụ buru ya. Enwe n'okwu ka iji bido. Eziokwu. Danda anyị fụrụ amaka ihe. Ọ bụ na nkiri n'akwụkwọ nsọ ilu n'akwụkwọ nsọ n'akwụkwọ Hosea
isi nke isii amaokwu nke isii asị jekwuo danda ka ifu ka o si eme ihe ka isi n'aka ya wee mụta ihe akwụkwọ nsọ na-ekwu akwụkwọ amamife a jekwuo danda ka ị nee ya anya ọfụma ka ifu ka o si eme ihe ka isi n'aka ya mụta ife. Danda wee sị kịta n'inu na ọfọ nna m nyere ama lọrụ n'aka na bụburu ya ọkwe m ji aka na obodo akpọ m ụmụnna m ha enye m aka akpọ m ndị ọgọ m kpọọ ndị enyi m kpọọ ndị nwere ana m kpọọ ndị agbata ha nye m aka wee buo ọfọ a na m agara arapụ nata ọfọ nna m ka ọ dafuo Danda maka ndị Igbo si nọ na-abụ na mmadụ agaghị eji n'ubi nna ya lụrụ ahịfịa wee gbahapịa onwe onye ga-abụ nsogbu karịa na be nna ya ọgala unu na Jos arụ ịsatọ afụbeghị anya ehe anụzi nkụtụ ya oluo ọgbanwee ihe eji enweta biya n'akara ya enwetazi ya ncha ọ dịkwa ndụ mana ke mazị nnofu olubeghị ụnụ ọgbapụzialụ ma nne na-aya ọya oge niile ma ụmụnne ya azụghị azụ n'akwụkwọ ma nne ya na-alụghị ụlọ wee nwụ ma na ihe enweghị ebe ụmụnne ya ga-ebi ma ihe niile sitọ na be nne ya na-abịa ujekpara ọghara unu jewala ya anụzi nkụtụ ya ihe ọfịa afọ ụnụ ya kwụọ ji nke a gbasara ụnụ ebe ahụ ya afụzi afọ iri n'ofu olubeghị ụnụ ọ dị ndụ nọrọ ofu ebe. Danda wee sị na m agaghị agbapụ otu a na ọfọ nna bụ ọrụ nna gị zuru wee nwụ ịbụrụ jekpara ụmụ gasị ọrụ nna gị hanyere n'aka ọ bụrụ na ụmụnne gị ịtọrọ dị ise ihe nna gị bụ n'uche wee nwụ bụ na ụmụaka ise a ịtọrọ na ha ga-eje akwụkwọ na ha na-agarụta ọrụ na ebe ha ga-ebi na mbọ ị na m gbara mgbe ndị ndụ bụ n'isi ngụnwa njekpara na ndị aka dị obere mgbe ọnwụ wee bịaza wee megide m wee nwụọ n'ike otu ọbụla ọsọ ngụwa ka nzụpụtara wee nwụ nke ịzụzi ụmụnne gị ọbụnagodo nna anyị nwanne anyị nwoke bụ mmụọ bụrụ mmadụ bụ Jesu Kristi si Pita na mgbe ị ga-akata mgbe a na-akasị gị obi sie gị ike ka ị kasịzie ụmụnne gị obi ọrụ niile nna gị zuru gị ọnwụ nke ọma nkwụ ya ekwu wee nwụ ọ na-ebu n'obi ihe agbahapụ ya kama ị ga-agbahapụ ya chọ ndị enye gị aka kama makwa ije gbaa odibo afọ 11 na ntaka aka wee sie gị ike kama ịmalite ị ga-eme wee iwe lụnwe ọrụ dịrị gị n'ụlọ kama ibu onye bụrụ kama ije nke abalị ka i wee nwee ike wee hapụdịreda arapụ na ọfọ nna gị. Ndị Igbo sịrị na ọfọ diọkpara adịghị ile nke nwa nwa akpalụ ọfọ diọkpara adịghị ile ọfọ nwa nwa esi ọgbunike bịa kpalụ na-ekwu ihe na-eme na be nna gị n'obosi nwa nwanne nwaanyị amụ n'ọgbunike abịa be nna gị n'obosi na-eti iwu ihe ya emenụ maka isi na diọkpara nọ n'obosi ahụ enweghị isi n'ọdụ ụfọdụ ọkpara adịghị ile nke nwa nwa akpalụ ya bụ na mmadụ agaghị eji n'ife siri ike wee rapụ ịfafụ ndeli ya obenagodo n'ọrụ ịzụ nwa na nnukwu ụlọ akwụkwọ ịdọnịba kama eyiri akwa dọkara adọka kama kwa megere nwunye gị agbakọ aka onye a na-akwụzi ụgwọ na onye nke ọzọ na-enweta ego ụgwọ akwụkwọ tata ọ nata nwunye gị enyi ya ọ nachi ebe azụ ọ nata ọzọ ngwa ụdị eweta kama nne ka anyị na-eme otu ahụ na Danda sịrị kama ọfọ nna ya ga-ada n'ahịa anya wụla kana buru ya ka ihe ka ọ dị enwere dị ihe emerụ ya sị na mabanigo n'ike agwụgo m sị hapụghazie ya ka ọ dị ụwa ọzọ megburu n'onwe m na ma nwago ị gaghị asị na ma nwago welukwa na-enwụ mbọsị ga-asị na ma nwago mgbosi ya chịkọ aka ọdụ niile anya elu onye ọbụla pụta sị na nwoke agba n'igo na nsị ga-eji nye ya onye sị na ọgbanigo nke fọnụ dị na mbe onye afọ ụzọ aka ya asị na ịgbanigo mana ọkwa mgbe ide ndụ sị ma agbanigo na ike agwụgo m na otego nji anya akpa onye nwụrụ anwụ bido taa gabazi onye nwa anya na-abịa ya ha ekwe kamakwa ịkpọ ụmụnna gị nyere gị aka ezigbo mmadụ
Hello. Good evening. No, nna akala afai. Mba na yo ejimoni chabo. Kana yo gaba n'iru ka anyị ni onna. Dịka ọma nwa m dịka nwa ihe m soro ejo. Biko ele ihe wụ mebi aga na aka dibịa na-azụ ekechiri mmadụ onye ada agazi ihe ọda aga azụ. Ihe bụ na ele oke mmadụ nwere ike isi mmadụ nwere ike ihe wuli onwe ya ike pụta ịtọpụta onwe ya na-abụ ọnọ wabụ ebe ebebiri ekeje na be dibịa ma ọhịa dị agha. Nke ọzọ bụkwa ihe mbụ like my grandfather o nwere mgbe ọ na-eme ogbo ọgọ ọ gaa n'ogirisi were ọkụkọ ahụ ogbo ya owere ọbara chịtasị ebe a ọ nwụọ nke dị ọkwara ebezokwe werekweda ate na-aga so nke dị ọkwara abịa sụ na ọ pụọla na ihe a gabezi ụka mana ọ bụrụ na emebi ihe ahụ emebi ihe a ka enwe ihe nwere ike na-eme in future ọhịa ka sụra m jụọ. Thank you. Kafagama. Hello? Ọ dịkwa ka ọ pụọ. Ọ dịkwa na go. Ọ sị onwe ihe dịka ike agbụ. Ije ka mmadụ na ọ bụ na ọ nwere ka esi atọ ya. Ihe ọ dị n'ajụ nke mbụ ya. Enwere agbụ. Enweghịkwa agbụ. Ka anyị sota tinyere ya. Enwere agbụ. Enwere agbụ abụmọnụ. Nna ya sịghị okwufe ihe ị na-eme m nwa gị ga-eme ihe ugboro 8. Anya mmiri a mbele gị ị ga-ebeli ya n'isi ụmụ gị isi upe ebuchi m ịta bụkwa agbụo. Enwere agbụ abụmọnụ. Enwekwara agbụ ihe onye meta ife onye metara na-esu ihe nke ndị mmadụ anya ama na igburugo mmadụ ọ bụrụ mmadụ igburu mgbe ị na-achụ ego nwunye gị amahọ nna gị amahọ nne gị sọsọ gị na chi gị ma na igburugo mmadụ ọbara nwere ihe na-eke mmadụ agbụ ka ọbara ike onwe gị agbụ debe si na nwere fọme. Enwere agbụ ihe onye metara nwee agbụ nna agbụ ndị mgbe ochie abụmọnụ so ndị gboo si n'aka fere aka wee ọ bụrụ na ị na-aza ha n'afọ ahụ ọ bụrụ na ọbara ha na-ehu n'ime gị abịa nnụbata gị na agbụrụ ahụ ma mụnye gị n'ime ụlọ afọ iketa okenye ka agbụ ndị nna ha mana otu esi agbụghị na ọ dịgasị ụfọdụ na-ekwetakwa na-enwere agbụ nke a na-eke mmadụ onye agbata obi eje kee gị ụlasa gị jee na-alụsọ ya ụdị nka ka obu n'obi o nwere ike ọ bụla ihe a na-achọ n'Enugu naanị ka ọ dị ọ nche na ọmadụ nke ya ụlọ agbụ nna jie ọ bụla agbụ ihe onye meta mana na-eke nke ọdụ a na-eme mgbe gboo a na-aga n'ebe ahụ kịta enwezi agbụ ekele eke a ga-ekenwu mmadụ agbụ were afa gị jee n'alụsị were afa gị jee be dibịa were afa gị jee n'ebe onye achọghị ka ị gaa n'iru onye achọghị ka ị mụta nwa onye achọghị ka e nwee ihe ọma na ezi n'ụlọ gị onye achọghị ka ị kea o jee gbaa mbọ ka kechie ihe ka eke ga-agbụ welu njebe dibịa ndị ha kwetara na ha ga-eme nwunye ka ekechie ọnya afọ. Mana ndị eji nwa dibịa enene nsị nkwụsị ọgwụ na-achọ ka ọ lee wee jee fụ dibịa wee jee kọọ ya nsị ka ma ma nsị ya iji ma ọ na-ele ada eji nwa dibịa enene nsị. Ndị Igbo sikwara na adịghị na ofeke ada ejebe dibịa akpala ihe ọgwụ chọcha ebe ya akpa ahịa ọgwụ bụrụ be dibịa nna ka ị na-eme ebe a na-akpara ahịa ọgwụ na be emenwu dibịa ka ofeke bịa ịkpa ahịa ọgwụ dibịa akpara nje nwa wee tinye n'ahịa ọgwụ nke ihe ndị ebe nshịkọ na-echi eze bụ n'agịga mmiri nshịkọ chi eze na-eti mmiri eze azụ eburu ya onye a na-ekechi ihe abụ onye na-amaghị onwe ya onye na-amaghị chi ọ na-efe onye na-anwụghị ebe ọkwụ akwụ
ya afọ ma mmadụ na-akpagharị onye ejekwa onye eje akwụkwọ onwe nke ọ dị na ya onwe ha arụsị ọ dị eje ụka onye nwe onwe oge na-agagharị gịnị ya kwụwọsị ịmara ihe na gị mere kedu ihe o chekwuru onye nka iwere afọ onye anyị jebe dibịa ya enweta nwunye mana ihe nweta nwa onye mmachi ọ na-efe onye na-akwụba aka ọtọ onweghị ji mmadụ onweghị onye mebiri isi ya iwere afọ ya jebe dibịa ọ gaghị ele anyị ga ikechia dibịa gwacha ọ na-agwa onye ha na-akparịrị onwe ọnụ nwaanyị ije ka ikechie nwunye ya kọdatụ n'ime ọmụ ejima ikechie ọbụna ị na-eme ife ọjọọ ejebe dibịa kpọọ gị afọ ya enweta nwuru mana ife ọjọọ na-eso ihe ọjọọ ọ bụ na ndị a na-asị na ha na-eje na-enyo elu nyo anya kpọọ Nwachukwu Jesu Kristo apụta onye ọbụla n'ọsọ ọ bụrụ na ndị mmadụ na-ekechi otu esi ekechi onwe onye onye anyị na-azụ nwafe na Nome Market ọ bụrụ na na-ekechi mmadụ ọ na-ele nwe onye enwezi ụgbọala na Anambra steeti ọ ndị a na-ekechi ka na-ekechi onye ka o ji adị mma ịbụrụ nnekwu iyi akwa ịbụrụ diọkpa ịkwa akwa oge ụfọdụ anụmafụ ndị a na-ahụ nke ha kwụrụ ya ọ bụ ntị mkpa na-ata anụ na-aṅụ biya na-aṅụ na-akpagharị mbọsị ụka onye eje ụka onweghị ọchịchị ọ na-onwe ha nke ọkwenye anụ ya ma chee na ihe ị na-ebi ike aka ka eji eme ya gịnị akwụkwọ si mara ihe emego mere ọ bụghara ịkwụ ha aka ọtọ onye chọọ okwu ya enwetaghị nke ịbụa ọ na ikwesị ike na onye na-efe na onwe ebe kwesị ike achọghị ekwa nke nweta gị anyanwụ na ike agbụ adịele n'isi onye ọbụla nke a bụ azịza ya mana agbụ dị mana agbụ adịrọ ihe nji weza otu afọ onwe onye ga-abụ isi ana mmechacha gị ihe ọmụwa ga-amụ nke akụkọ onwe dị ihe menwe mgbe ị na-ekwu ya ka ọ na-agarị n'iru anyị jụọ nke ịbụ abụ na nna ya na-egbu tupu ị gaa na o nwere ka o si wee tinye nke mgbe ọ sị mana onye ekekwanụ keta gịnị ka ọ na-ya eme ọnya ka m kwuru ihe anụmanụ ọ bụrụ na na-eke keta gị maọbụ ọ nwere ndị wee sị na onwe ike ọ bụrụ na eketa ya ọcha na ọ bụrụ mgbe ihe ka a na-aba ọgaranya onye ọbụla ma banata ọgaranya Jesu na onwe si ya na ga-enweli ogbenye n'etiti unu ọ bụrụ ọzọ ịlụ na elu Chineke ga-agbụ unu na-abụrụ maka onye ọbụla ịgbazi ụgbọala Chineke ya agbụ ụlọ na ụgbọala abụrụ maka onye ọbụla ụmụ ihe nwanne m Chineke jiri n'ụgwọ o jiri ụgwọ ndụ jezie ya ụgwọ nri ụbọchị njide ya ụgwọ arụike na nwere onwe nwoke kele ha o jiri ụgwọ ọgaranya o jiri ụgwọ ejima o jiri ụgwọ na elu ndị ọzọ dịkwa ọrụ ụgwọ nwa na dịkwa ọrụ ụgwọ nwa ihe ndị a ihe o ji enyere anyị aka agbaka m mbọ na-akpata ego nri ọgaranya na-esi na chi ha bụ na nke ọ bụ na onye nọkọta si na-eke m agbụ o nwere ọgaranya bụ onye kachukwu ji achọ anyị mma mana ọ bụza na-ekezi agbụ afọ nke mbụ ị mara ebe agbụghị ahụ si mara ma ọ bụ ihe metara onwe gị ije yọọ Chukwu mgbaghara ka ọ gbaalụ gị ka ọ tọpụ gị na ụmụnne gị ọ bụ na igbunugo mmadụ n'imebigo ihe mmadụ amaghọ n'ọgụ ị na-akpagharị onweghị onye mmanụ mana ị maara na ife a na-eso gị na kemgbe eji ọkpacha mkpi ebunu mmụọ n'isi apụ ọzọ na arụ ọzọ nke ọ na-enweghị mma ijikwuo ndị karị mmalụ a na-enwe otu ndị ọgọ mmụọ si nwe dibịa ha jee na nke ha ha na ha na-akọ ha na-akọba ị nwekwa onye isi ụka nke gị n'oge nke anyị n'anyanwụ n'okpuru anyanwụ a n'afọ puku ịbụọ anụ a na 17 ị gaghị achọ onye ga-atọ na-agba achọta ya aka ịmara ebe ibe gị na-eje atọ ha nke ha ije ebe afọ ijekwuo ọkanga jekwuo onye isi nzukọ ịnọ n'ime na-agbụ ji na ihe mmelụ ọ na-abụ akpọ alụ afa wee kpọọ ya pụọ akpọ alụ afa kpọọ ya alụ ahụ pụọ ụfọdụ ga-eje ebe ọ na-agwa onye ya enyere ya aka ma onye ga-ekpere ụlọ onye ọ na-asị asị ya asị ọnụ sị egburugbukwa m mmadụ
na-egbu m nwa bọyị gbalụ m izizi wee nwego izi nwe onye kwe maazị amamihe na-eme ma ma m nnọọ ọ matakwa ihe na-eme ikwu eziokwu ọma rapụ gị okwu a na-asa anya na-ebigbo na-aza nke bụ ọ sị na nna ya na-egbu ọkụkọ na-efesa na-alụsị omesị wee nwụọ ndị ọkpara ebidokwa ime ya banye ụka wee sị onwe ihe onwe ike nwere onwe ike mene ife a na-efesa bụ nkafie ka ọ bụ ife alụsị ihe ahụ nna ya na-eme bụ otu o si ghọtadebe ife ọ na-efe mgbe ahụ ọkpesị edebesi ya na anya ọ ga-alụ mmụọ egbu ọkụ were ugwugwe ya fesasịa n'enyi ya tụsị ya ọbara ọkụ nyapa dote narị ya na-eji oji ụmụaka were ọkụ aga n'ogologo ụzọ na-efesisi ugwenye ya n'ụzọ na-efesasị ọnyapadosi ya narị ya ọchaghị ya n'ime ụlọ nna ha wee megide wee nwụọ ihe ọ pụtara na ọnwụ na ọgọ mmụọ nwa ya wee bidokwa wee megide welu mgbe ọ fụrụ ụzọ wee fụ na mmadụ ada afụsịa isi n'anya gbuo ya na onye osi hala ọnụ dadoro ntị ti ọnya wee sị ya baa ụka wee buru alụsị ya wee wụfee n'azụ na akịka taa ya ma ugwu anyị ihe nche niile o wee na-asị onwe ihe nwere ihe ọ ya eme rụa bụ n'ọnụ onye ụzọ arụzina n'ọnụ onye ụzọ kwa achọrọ m ife alụsị ọ m achọrọ achọghị m ife okwu adịrị ya achọgo m ihe baa ụka mgbe ọ na-abụkwa onye ahụ onye maara ife o duru ụmụ ya banye n'ụka welu akara aka ya banye n'ụka bamie alụsị agala onwe mana ọ bụrụ na ị nọdụ n'arụsị ahụ wee nwụọ arụsị ahụ ga na-efenwu ụmụaka gị ụgwọ ọ bụrụ na n'ikwere nkwa n'igwe na-egbu ụlọ arụsị ahụ ọkụkọ n'ọnwa isii na-alụ mmụọ ọbụla ka ọ na-echekwaba m na-emelụ m nka ozizie enwezia arụsị ahụ ga-ebidokwa na-efe ụgwọ n'aka ụmụ gị ọchịcha ọhụrụ na ụmụaka aka ahụ adịghị eje ụka ebe arụsị si aba nwụ enwenwe ike abanye n'ime mmadụ mana ọ bụrụ na onye ahụ nwụọ ụmụ ya na-eje ụka arụsị ama si nwụ ha ụgwọ maka na ọ bụrụ na ezigbo ụka mbụrụ nke ezigbo na-ekwu na aja ụka a na-enwe ndị ahịa abanye ọ bụrụ na ka ogbe enwe ya bụ mmadụ ife chukwu n'ime mmụọ na eziokwu ekwera na ije ụka mana nke ezigbo ya na-ekwu okwu nkịta na-ejekwudo ụka ọ gụfọdụ bata n'ụka efu nkịta ka ọkọmakpu anyị na mgbada ọ bụrụ ihe na-ebata n'ụlọ ka ndị ụka ndị anyị na-ekwu ewu ndị na-efe ezigbo n'ime mmụọ na eziokwu ọ ndị anyị na-ekwu okwu ndị ndagaba na ọ bụrụ na nwanne ya ha baa ụka o nwere ofe ya efi ha ụgwọ tacha ejiri ihe aba na alụsị eji ha ihe apụta na ya Halo onye ka nkene ya halo nnọọ mgbede ọma daalụ ezigbo mmadụ kedu afọ anyị afọ m bụ Nwaada Chichi Nwaada Chichi ebe ka isi akpọ Ọnịcha gaba n'iru nne biko okenye Uziọma na-agazielụ gị nne achọrọ m ịma ihe dị iche na eze mmụọ na nwa dibịa onye ọka ntị ekọwara eze mmụọ na nwa dibịa ọ dị mma ya akọwara ya kama na mmụọ nkụzi wee bụrụ eze mmụọ na dibịa ya dịghị mkpa mgbe anyị akọwara gị ya ihe dị iche na eze mmụọ na dibịa oge ụfọdụ dibịa ga-abụkwa eze mmụọ mana ọ bụrụ eze mmụọ ọbụla bụ dibịa dibịa nwere ike ịbụ eze mmụọ dibịa dị n'ụdị enwere dibịa afa nwee dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ nwee dibịa mmụọ nwee dibịa na-achụ mmiri wee dere gaba ndị dibịa dị iche iche ọ ga-egbu ahụ okodo kekecha na n'ụlọ ọgwụ dị iche iche enwere ilu onye ga-afụ na enwere dibịa na-afọ maka obi ndị anya nwee ndị na-afọ nke ụmụaka ọ dịpụtara n'oge gboo dibịa bịa kedu nke na-agwọ si na na-agwọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ
anya na-eji enye ọgwụ afọ ime onye na-achọ nwa nwere ndị bịa na-achụ mmụọ ọjọọ nwee ndị na-eji mmiri wetara gaba ndị a bụ dibịa ọgụ ụfọdụkwa dibịa ahụ enwekwa alụsị ọ na-efe ọ bụ isie ọnwụ otu alụsị si ama alụsị nke mmanya na nna ya bụ onye isi alụsị wee nwụọ mgbe ahụ nna ya bụ onye isi alụsị nwa ya nwoke bụ dibịa nna ya na-efe alụsị wee nwụọ o wee dị mkpa na ọnwụ ya ahụ dịkpuo njọkpara ga-ekpuchi alụsị afọ ifugo na onye abụrụ dibịa eze mmụọ mana enwe nke nwe eze mmụọ na-abụrụ dibịa iluo na abatete efe nwere ọmaliko alụsị ha n'oge gboo iluo na nkwele enwere iyi ojii nwee nkịta ukpo nwee ọkpa ime odu ụmụnachi nwee degaba ha ncha na-enwecha eze mmụọ iluo na obi mmụọ ahụ a na-enwe efi ọkpa ime odu oge ahụ anyị na-etolite anyị machara efi ọkpa ime odu ọ na-ebu nnukwute ibe ọbịa ụfọdụ ọbịa ọmakpuchie ụzọ ụgbọala ga-ekwe na-eweli ya ọdụ ọgbaghị nkịtị ori ahụ ezie ihe egbu egbu ọba n'ubi gị taa ihe nna anyị ka emesịa biko gawa na-eluli ya aka ma jee n'ebe ọzọ biko ka ụmụ nwe ife ha eli ịtakpọzi ahịa emezi gịnị onye na-ekwe na-eso ya n'azụ ije emepụ ya ọbara emepụ ya ọbara alụsị nwere efe ewu ụgwọ eze mmụọ ahụ ya nwere efi niile nwere ewu niile nwere ọkụ nwepụta ọkụ a na-enugharị n'obi n'okwu alụsị ahụ nke ọ chọrọ ugbu elie ha mụọ ụmụ niile ezukọ ori ọkụ ede ezu ori ọkụ alụsị onye isi mmụọ afọ mgbe ihe niile ndị a nwerekwa anị alụsị ahụ ebe ọzọ dị na-akọ ihe na ya ada azụ ya azụ onye a bụ eze mmụọ ahụ ịbịazịa n'okwu alụsị ahụ ndị na-eji atụ mmadụ na alụsị ilu onye eze mmụọ ahụ ya afọ gwaghị ihe eji eme gwa otu esi eme gwaghị ihe eme gwa otu esi eze mmụọ bụ nke ọ na-eme ihe eze mmụọ chọrọ dibịa ọbụna nwe ngwa ya merụzie efe ọ bụ na eze mmụọ ha bụrụ dibịa ọgwaghị ife gị n'ihe eze ka iji wee ese na nke a dị otu a dị otu a gịje ka ịjụta onye dị otu a kpọrọ ya fa dibịa ọmụgị na nke apụgo n'ike nke na dibịa ga-abụ nwa eze mmụọ mana ọ bụrụ eze mmụọ ga-abụ dibịa na dibịa n'ọnụ oyibo bụ dọkịta mba ọ bụghị ya maka na-akpọ ndị adịghị dibịa oyibo dibịa nke Igbo ha a na-akpọ ya bụ medicine man herbalist ọ bụrụ dọkịta ụmụgo na-atụgharịba ihe yi na ọbụrụ ha ncha na-agacha pịam gafe n'oyibo jezi nkwe achọ iwepụta ya n'onye Igbo ọ bụrụ herbalist ma medicine man ma ọ bụ onye na-agbazi afa ndị adịghị iche enwezie divaina ndị na-ahụtazi ụdị iche ndị bịa n'afọ mmụọ ha nchegasị mana ọ bụghị ha bụ dọkịta ikpe ya na n'Igbo onye gị ife ọzọ ozugbo ụmụnna ka na-aga n'iru 08096200028 Hello. Nnọọ. Alụ ezigbo mmadụ kedu afọ anyị? Ikpe mara eziokwu bụ ife na-ekwunu. Ikpe mara eziokwu gaba n'iru ọ nna anọ okenye na ya. Okenye ekenekwa m. Nwa m onye bekee bụ? Abụ m onye Eziag n'Enugu steeti. Ọ dị mma ngagaba. Okenye dịka onwe ihe nsị ka njụọ. Ndị Igbo na-asị n'ihe mere na ele ka dibịa na-abụ na dibịa ada agwa na-ere ozu. Ọ bụla danda si ya na-eji n'ụtụtụ wee gbaba ọsọ ihe a ga-eri ya na-abịa bụ n'oge ọkọchị ya-akpa ihe a ga-eri gbatụrụ ya na udu mmiri luo ya agbatụrụ ya na bịa n'ọzọ ya akaziele gị ntozie ya ọfụma ị na-atụ atụ gị na-akọwa akọwa kedu nke dị gị orikazi wepụta ofu ka anyị malite okwu gị nke izizi m kwuru ka m akọ akọ nke abụọ ọ bụrụ nkọwa na-ewepụta ofu ka ma ajụjụ ka eji mgbe anyị debe okwu edebe ajụrụ m nke izizi bụ ajụjụ na ndị Igbo na-atụ isi na ihe mere na-ele ka dibịa na-agwa na dibịa ada agwa na-elu ozu so mụ ahụrụ onwe m aghọtasịghọ ya ezi ka ndị ọrụ ka iwe ike gbaziele ihe ya nke ọma
anụ ife okwu ọ sị na dibịa na-agwọ ife menele ma otu obo na-akụ Anambra ebe otu esi asụ ya ka wee onye ọbụla nwere ike ịghọta ya bụ na dibịa na-agwọ ife menọke na ọ da-agwọ a na-eri ozu ihe dibịa na-agwọ ihe menọke ihe ọ pụtara bụ na dibịa na-agwọ ife ya eme ka ọ medebe n'ụzọ ọ da-agwọ a na-eri ozu dibịa ama ngwọnata na mmadụ ama ngwọnata ahụ ọ ya agwọnwụ nke ahụ ihe menọke ihe dibịa ga-agwọ bụ ka mmadụ niile na-anwụ n'ofu mbọsị ka mmadụ ka ada anwụnaghị nne dibịa ama ngwọ na mmadụ ama ngwọnata na arọ ọma ngwọ ka mmiri dee ezuzo n'afọ 10 na-abịa ife ya agwọ bụ ka mmiri dee ezuzo gbu na anyị dibịa na-agwọ ihe menọke ọ da-agwọ a na-eri ozu ọ nwere ike eme ka anyị dad na-eri ozu anyị ga na-erinata ozu kama ori ofugbo na-arọ kama ori ofugbo n'ọnwa 6 dibịa ma nsị na mmadụ ama nwụnata na Anambra steeti n'afọ 10 na-abịa ụdị dibịa ụsọ ya mbụrụ ọma ngwọ nwunye ihe dibịa ga-agwọ ka ndị Anambra steeti na-anwụcha n'ofu mbọsị onye bụ ihe menọke na ogbe niile anụ nwa obodo niile anụ nwe ha onye ga-amụ nwa nwoke dibịa nwere ike ịgwọgharịa ha nke masị na ndị na-achọ nwa eriro nne dibịa ama ngwọnata na abatete niile na ihe ama ngaghị ọfụma onweghị onye ga-agwọ nwụ di ha ihe ịnụ apụta bụ n'onwe ihe adọrọ mmadụ n'aka Chukwu n'aka na-agbanyere ka ume na ife ọsọkwa gị mmebe nwe ife Chineke eti ihe n'aka mmadụ o nwere onye ga-agwọ si na chi ama mfu efu dibịa ama nne nwunye ma na chi afọ na ama njinata dibịa ama ngwọ nwunye onwe ebe ike mmadụ na-ejedebe onwe ebe mmadụ ga-etukarị ọnụ emem nke isi nwoke welekwa nwayọọ ọkwanụ mmadụ ka ebo okwu n'ofu isi ka okwu na-anụ ahụ na ọbara ka ebo ị na-ekuku ume ofu mgbọ na-egbukwa mmadụ ọ da-achọkarị ofu onye anwụ ọghọ ndị mmụọ lotakwa ihe dibịa na-agwọ ihe menọke na ọ da-agwọ a na-eri ozu nwe ebe ndị mmadụ ga-etukarị ọnụ isi onye ọbụla ka mmadụ onye ahụ na-ekuzikwa ume onye nke a ti ọ na-ejizikwa ezi na bịa efu onye nke a ịtụ ọrịa mbọ ya afọzikwa ha ụfụ onye nke ọ na-egozikwa ihe na-afịa ihe na ozugbo na biya onye nke ahụ mazikwa na o nwere ike na-ezu oke n'ụwa na onye ọbụla nke na-egoliri ihe n'afịa ife ọsọkwa bụ ụdị ọgaranya ọsọ gị bụlụ nwere n'oge gboo ahụ ụdị ọgaranya nwechitara ife niile nwee ego nwee nwa nwee iwuru ofu mbọsị elu ndị obodo ọnụ si na nwere ihe na kọm onye fụ nka m bịa bịa yọọ ihe nya ma na ọ bụghọ m kedu ihe ma yọdo unu ma enweghọ n'ụlọ nwa ọkwụcha ya ọ teghị aka olu ofu mbọsị mmiri wee zogide chijie zogide ndị eri nwunye natazia ka o sie nri funwuo ọkụ ọkụ enwuhọ funwuo ọkụ okwu enwuhọ ọ na mmiri amago nkọ nwee ekwu ọkụ ekweghị enwu Chinejimi nwunye wee jee na nke ọnya bụta obisi azụ nse bido ka ike na m abụbụ abụba nke a na-apịapụta n'akwụkwọ nwere eme ngụ sebido ka inye ka wee menwuo ọkụ onye agbata obi wee nye ya abụbọ wee menwuo ọkụ erozere wee na-ekwu okwu n'obodo onye asị na nwere ihe mma ayọ nata mmadụ wee ya ayọ ya ọ bụrụ ihe enweghị isi ọbụla abụbụ nwa ogbenye na-enwegodu ka inwe hụ na ọgaranya gị niile a enwe ụlọ nwee ego nwee ụgbọala wee abụbụ uche elu hụ na abụbụ ga-emecha kọ ya okofu mbọsị eziokwu adọnwụ onye mkpada akpanwu onwe ebe ike mmadụ na-ejedebe onwe ebe mmadụ ga-omeluo ihe otukarị ọnụ isi ya lotakwa na mbibịa na-agwọ ihe menọke na ọ da-agwọ a na-eri ozu dala ezigbo mmadụ ụmụnna ka anyị na-aga n'iru halo onye ka nkene ya ala nnọọ daalụ kedu afa anyị ọ dịkwa ka iji earphone were ekwu mba wapịa ka ị na-ekwunye okwu n'ekwentị gị nna ka anyị wee na-anụ ife ị na-ekwu ezigbo mmadụ gaba n'iru kedu afa anyị Dikin Eze Dikin nnọọ kedu ebe isi akpọ
kedu ebe isi akpọ dịka na-enwe n'iwe ka anyị mara ebe isi abịa na ya na-aga n'iru ọ okenye n'ife okwu anọ m ihe okwu ọfụma kwụkwagodi ya ọ dị ka ị ka ji earphone ada anụsi ife ị na-ekwu ọfụma na-ekwunye okwu n'ime foonu gị ọ onye na-agba nkịtị ọṅụ ihe ọ na-ekwu na-akpụ ya akwụkwọ n'ọnụ ọfụma okenye ka edozie ya onye ka anyị na-ekwu okwu ịta okwu eze ya eweta inu ya ị na-ekwe ka ọ dakpụ na ụkwụ n'ọnụ ihe ọ na-akpọ afa na-akweghị ya akpọpụta mana ife ndozigharị ya kịta inu ahụ sịrị na onye a na-akpa nkịtị ya eze ọ bụrụ ihe ọ na-akpọ afa nke ahụ na-akpọ afa abụghị ya onye a na-akpa nkịtị ya eze na-ejide n'isi inu ndị Igbo ịkpa nkịta eze kacha n'ihe a na-eme nkịta na-afụ ya ụfụ a na-ebe nkịta ọdụ arụrụ mma n'ọkụ mma na-acha mmemme eme ya ọ dị adapụ nkịta ebe ọ dị agbanwe obere ọbara mesị ọ nachie eji ebele nkịta ọdụ bụ ka iwerụ ya ama mara nke gị a na-ebe nkịta ọdụ nkịta ibe ya ọdụ okpuo ya nwa obere oge na tupu nwa na-esie o chefuo ya mana nke na-akacha afụ nkịta ụfụ ikpe ya eze were igwe anyajie ya eze nyajikwu ya eze ọzọ nyajikwu ya eze nkịta ọnwụ anyị na ọbara onwe inu gara aga otu oge gara aga sịrị na ọ bụ na nkịta agbọcha mmadụ niile ọfụ na be nwaanyị ajadu akpa ya eze nkịta gbọcha mmadụ niile ọfụ na be nwaanyị ajadu akpa ya eze ọ ya gbọgide gbuo ma onye chọọ amịata n'abalị ka ụmụnna damana ya na-aba nwaanyị dajadu nkịta obodo na-agbụ ya ma ka enye ya nkịta na-agbụ ọrụ nwoke mgbe ahụ na-asị ịmị aga na be nwaanyị ajadu nkịta gbọbụ ya eti nwaanyị ahụ njemụde nkịta baa ya eze na ọ na-emebiri m ihe ịkpa nkịta eze bụ nnukwute afụfụ a na-ata nkịta na-akpa eze nkịta na-ata alụ ọta mmadụ alụ keke ka ọta mmadụ alụ akụgbuo ya maọbụ ele ya maọbụ onwe obodo a da-akpa nkịta tagburu eze ha n'oge gboo onwe mmachi onye ọnya ịkpa nkịta chọrọ ịkpa afọ obodo ha kịta nkịta ha adịghị nwe nkịta o nwere nkịta ga mme nkịta ọ bụrụ nkịta na-ata alụ akpa ya eze ịkpasị eze enyi a na-eyizie izize eyi eze onye atanwụzi ihe tasie ihe ahụ ike nkịta akpara eze atanwụzi alụ je ka ọ taghị alụ ọ na-etegha asọ mmiri n'ụkwụ oge ha na-enwe ndị na-akpa nkịta eze aka ọrụ ha nnọọ otu esi onye jee ebe onye na-akpa nkịta eze inye ego ọbịa bịaghị bịa ebeza ekpe ya eze nke nwa bụ onye nwe nkịta ahụ enwe ejie n'isi ị na-emetụ aka na-amụ nkịta ahụ na-efe ọdụ maka na gị na-egwuru egwu wee nwudesie ike kpaa ya eze isi onye ọbịa bịa nwude ka kpa nkịta tupu ibido ịkpa nkịta ahụ eze ọta gị alụ inu abụọ na onye mkpa ji onye ama na-akpa na-ebu ụzọ onye a na-enyere aka na-eweta okwu egwu ọ bụrụ na na-achọ ikwu okwu dị na nwa gị ada anụ ihe ụmụnna wee ka nzukọ na-aya akpọta nwa gị jekpara gị n'ọgbọ niile ka ọ bịa ka nke amara ụdị ndụ na-ebi ha wee bịa esi na ahụ na afọrọ ngwa ya ngawa ọrụ ugbo n'ọkpana m unu gwa m ihe egwute ngwa ọ na-ekwu okwu n'isi nwa gị kwesịrị na ihe ekwuzebe nọrọ anyị onye ọbụla agaghị na na-echedi n'oji okwu onye na-amahụ na onye a na-akpa nkịtị eze na-ejide n'isi n'onye isi na-adịghị nwa ya mma wee kpọta n'ebe anyị agwụ ya ọya ma wee na-achọ onye enwude nwunye o jide mma n'aka wụ onye ala na-ama ya anyị na-achọ onye oyi osisi eze kpọọ nne ya eme ka nwa m bịa ka m metụ aka n'isi bịa ka mkpọrọ gị n'azụ debe mma ahụ na na-ewe bịawa onye ala ji mma na kemgbe a na-achụgharị adebe mma na ndị ọ n'ebe nne ya nọ onye a na-akpa nkịtị eze na-ejide n'isi ọ bụrụ bịawụ na nwa ahụ ekweghị akpọ oji kpara ha bịa magbụ ya
ọya atazalụ ha tara ide jekpara nwe onye ga-ekwe bịama gbara nwanne gị ala na-apụ ọ tagbukwuo m onye bụ nke ọ na-anyị ya ihe dịghị mkpa nke ọ ga-etinye ihe na-esu ya ọ bụrụ ya ihe dị mkpa onye ọzọ bịa bụolu gị ibu alụ dị na be gị nke ọ ya ewepụta okwu egwu a na-achụkwuzi gị achụkwu